Ndewonu ndị be anyị, daalụnụ. Akụkọ mma akọrọ unu bụ maka ndị chọọ ibi obodo oyibo nya na ndị nọ ready, especially ndị enwere di nya single mothers. Maka na ihe meni bụ na nwaanyị be anyị rapụrụ ụmụ ya wee gaba disco nya club, nebo wee kpọọ ndị eke ka ụmụaka ya na-ebe akwa. Ndị eke wee bịa wee chịkọrọ ụmụaka ya, kafa chịkọziri ụmụaka ya wee nata na-ebe akwa, belide akwa ọ na-ayọsi cheta asị mba ọkwa tilfeluo 18 years andị kafa si ga-azụ ụmụaka fa yara azụti ọfụma ọ yazi akpa akwa ka ndị Igbo. Nwaanyị a wee na-ebe akwa na-eme ka onye ala na-ayị. Unu afụghị ya ụmụnne, biko ọ bụrụ na ị chọọ ije klọb ma ọ disko, biko ihe ị ga-eme bụ ihe eje chọọ nani nya bụ med, nya bụ child minder. Enwere ndị oji nwee ndị ọfishal na-agala ọnụ, mana biko jee chọọ ndị ga-enedolu gị ụmụaka anya ka ije mete onwe gị ọfụma. Asịrị anyị ga-emete n'onwe gị ọfụma, gị nọzialụ na-alụso ọlụ and ị ga-emete n'onwe gị ọfụma. Ọ dị mkpa na ị ga-emete onwe gị ọfụma jee nwere aṅụrị, mana ka esi ka isi ga-arapụ ụmụaka ịma na ọ dị n'iwu. Ọ bụrụ na ụmụaka eluru 18 ịma nrapụ nwụsọfa, ọ dịrọ ka ana Igbo ụmụaka dị 10 ịrapụfa, maka fa na take very precaution ebe ụmụaka nọ. Unu afụgo ụmụaka ebe ọbụla ije na ikpọrụfa ị ga-akpọlịlịfa andị onwe ka isi ga na-akpọ ụmụaka gị ụja. Ndị nebo ga-abịa kpọlụ gị ndị eke, kpọlụ gị ndị soshal si na ị na-agba ụmụaka ụja, especially ị na-asụ n'onu oyibo. Ihe ga-azọpụta gị bụ ọ bụrụ na ị na-asụ Igbo wee na-agba ụja, maka nwaada anyị a ọ na-asụkwa na Igbo, ụmụaka ya niile na-anụ Igbo. Ọbịa bụ na achịkọrọ ụmụaka ya kamgbe, maka na ndị nebo si n'ọbịa ọ na-agba ụja na-asụ ihe anara anụ, ịghọtago. Ewee chịkọrọ ụmụaka ya niile enuwa ịfụzi anya kịta ụdị ka onye ala na-atụtụ afịa. Onwere ihe dịka na ị napụrụ mmadụ nwa ya, ọkwa ịma nwa mmadụ na-adị ka onwe ya, ọ dị nnọọ ka onye lele onwe ya. So onye na-arịkọva n'ihe a. So maka ndị na-achọ ibi obodo oyibo, ị ga-enwekwe enwere med, ị ga na-aplan onwe gị ọfụma. Ọ bụrụ na ị nwere med, ije kpọta mmadụ, onwe ndị ọ bụ ọlụfa ịchọọ ije. Ọ bụrụ na Flavor na-abịa, ọ bụ Davido na-abịa, ọ bụ ndị Thousand Laugh na-abịa, ịchọrọ ije mụnye amụ n'igwe amụ ka ije mete onwe gị ọfụma. Ị ga-arapụrụ mmadụ nwa gị. O nwere ndị ọ bụ ọlụfa ndị be anyị igbo ofefa nedolu gị nwa gị anya fa abịa nọlụ night na be gị ije pụta ikwu ofu ụgwọ. Ọ bụ ọlụfa. So anara m eme onye ọbụla advice ka ụdị ihe a menye. Imagine good 18 years and ụmụaka aka pekecha papa na mama. Ụmụaka na-abụ onye tụbala ime ọgọchapụgo wee gaa iru afọ ozugbo ya. Ị na-anya n'ihe onyonyo ifụkwa onye ọbụla na-aga ọkpọrọ nwa ya, ọ bụ ọlụ child minder na-agakwa afịa. Maka ịbịa chọọ ọlụ ọlụ child minder, ndị ọcha anaghị ekwe alụ ọlụ child minder. Fa na-agba ọlụ ya ọsọ maka ọ dị sensitive. Fa na-agbalụ ọlụ child minder ọsọ, nya bụ ọlụ nanny ma nọọsụ ma health care assistant. Fa na-arụrụ ọrụ ọfisi, fa na-apị kọmputa. Fa chọrọ ime contact with people. Maka ụmụaka abịa mama fa bịa ọ na-enyochefa aka onwe fa mbọ asị na inetere ụmụaka anya. Ị ga-anọrụ na-enete ụmụaka anya dị sure na fa akara onwe fa mbọ, ịdị sure na fa lụrụ ọgụ. Inedo anya, ibulu anya, saa anya, gbada anya gị ga-aghọ anya nkwụ, anya egbe. Ma ọ bụrụ na ị chọọ ka ị lụọ child minder, ọkwa ị na-aghọta. Ọ bụrụ na ị chọọ ka ị lụọ child minder, anya gị ga-aghọ anya egbe. Ịdị sure na mbọ akara nwa mmadụ, maka mbọ kakwara nwa mmadụ fa eji ekwu egwu. Fa na-esu ukwe tokọtụ, ọkwa ịma obere ihe fa esu ugokwe. A na-adụ anya saa anya gbada. Ị na-alụ ọrụ nọọsụ, ị na-alụ ọrụ child minder, ị na-alụ ọrụ caregiver,
ị na-arụ ọrụ dọkịta, ihe ọbụla iwu juru ebe niile. Ya bụ lọ rulu ya bụ keke ihe aba na-akpọ dị ya art ebe niile. Mana ọrụ ahụ fa na-agbalị ọsọ maka especially ọrụ nkụzi. Anaghị apịa ụmụaka ihe, ụmụaka a na-eme ihe sofa, ndị ọcha gbapụkwa ọsọ n'ọrụ nkụzi maka fasi gịnị ihe na-apịa ụmụaka ịtalị, ihe kwagbu ụmụaka ụja ifugie ụmụaka a na-emebiche na-etetoko no. Ụmụaka gị nata izụọfa dịka ndị Igbo, ịgwafa na unu bụ ndị Igbo, na eke unu si eme na nke ndị nkụzi maọbụ nke ndị nkụgọ, nke a dịrọ mma ya wụsi ebe ahụ o welu nke dị mma, ịghọtago, iwelu nke dị mma wee kụzieli nwa gị. Ihe na-akụziri nwa gị ya mebe nnọọ ihe niile, and ị ga na-asụ nwa gị asụsụ Igbo maka ọ ga-azọpụta gị ofu mbọsị. O nwere ihe ga-achọ ime iwere asụsụ bekee sụọrụ nwa gị ị na-enye anya n'anya wee igwe anya ọ ga-aghọta gị, ọ ya na-etinye gị na nsogbu. Ọtụtụ ndị be anyị abago na nsogbu, anakọcha afọ ụmụaka, and a na-akọ ọgwụ ụmụaka gị ụmụaka ga-aghọgokwa ụmụaka ndị ọcha ọtaya skwa rikova ọzọ and faya arapụfọ ịma na abịa na streeti ihe afọ ụmụaka na-ebi ndị jọrọ njọ na streeti, ifụfa na streeti ọkwa ụmụaka anakọcha sị na aya azụ, onwere onye ga-azụ gị ka nne mụrụ gị. Ya bụ ka ịmakwa na nwa gị na-eme isi kpaka ịkabagharugwu anya, ịghọtago. So ụmụnne, ka anyị kwụsịgodi n'ebe a, nye na anyị akala ịfụnanya ma kesekwa ahụ ndewonu ka emesịa.